Ọtụtụ n'ime unu bụ ndị Igbo chere na mgbe ịkpọrọ Nnamdi Kanu asị wee sisi gbuo ya na DSS nke ọ nọ n'ime ndị Naịjirịa gbuonu Nnamdi Kanu. Nnamdi Kanu bụ ajọ mmadụ. Nnamdi Kanu mere nke a mee nke ọzọ. Ọtụtụ n'ime unu na-ekwu otu a na-echekwa n'otu a chere na ọ bụ Nnamdi Kanu ka ị na-eme, mana mụnwa bụ Ugwu Okechukwu obi nwanne nke ndị Igbo Nwankwọ Nsụka na-agwa gị niile eme onwe gị. Naịjirịa nke ndị Britain na-akwado, American na-akwado, ọtụtụ obodo dị iche iche dịka France na-akwado iji gbaa mbọ fụ na emebiri ife niile ga-eme ka ụmụ Igbo mara na ife na-enye American nri si na Naịjirịa, ihe na-enye Britain nri si na Naịjirịa, ihe na-enye France nri si na Naịjirịa. Ndị bụkwanụ ndị na-agba mbọ ka France na America na Britain na-eriju afọ site na ihe nke ụmụ Igbo nwere na Naịjirịa bụkwa ndị agha dịka ndị Yoruba, ndị Hausa. Ụmụnne gị bụ ndị abụ gọvanọ, ha mahakwa aka nri na aka ekpefa. Marakwa mara na ihe mere otu onye nke Igbo emere Igbo niile. Ije n'ebe ọbụla ndị nzukọ ndị Igbo na-eme meeting today, ị nwere ike ịfụ ebe ha na-ekwu maka ọdịmma nke ndị Igbo. Ije ebe a gbakọrọ na-eme ihe ndị Igbo si na ha na-eme emume mmọnwụ ọ na ha na-eme emume iri ji, efu na ha amaghị omenala, na ha megide omenala nke ha na-eme, ka ha si ekwu ukwe na ka ha si ekwu okwu na ka ha si aga ọfọ abụrụ ka ndị nne na nna anyị si gaa ọfọ na gbogbo nke ha nyomere si na ha na-emezie ugbu a na ncheta nke ndị nna nna anyị ka ha si wee mee ya. Ya bụ na o nwere ọtụtụ ndị na-edere m edemede na ọ bụrụ na m kwuo maka Nnamdi Kanu, na-edere m na ọkara m mma na njereje emebe biznes chọba ego m ga-eji na-edozi onwe m. Ụmụnne m, achọrọ m inye unu meseji n'ụbọchị tata. Ụbọchị taa bụ ụbọchị orie mmiri, ụbọchị okwu m na-ede n'obi dịka mmiri. Ọ bụghị ego ka m na-achọ nji wee join ya Nnamdi Kanu maọbụ IPOB. Ọ bụghị ego ka m ga-eji dozi ala be nna m, ọ bụ akọ na uche. Ya bụ na gị nwa bụ onye nke hụrụ ego n'anya na-achụ ego, chụba ego, hapụ anyị ka anyị chọba mere onwe anyị, ka anyị na-achọ nwere onwe anyị, maka na anyị ekere anyị agbụ dịka esi eke ukwu nkwụ. And anyị niile bụ ndị nọ na soshal midia bụ ndị na-agba ọnụ patapata. Ka m gwakwu na eziokwu, ihe na-eme Nnamdi Kanu na-eme Igbo niile, ihe na-eme ndị Biafra na-eme ndị Igbo niile, ihe na-eme IPOB na-eme ndị Igbo niile. Ihe ọbụla emere IPOB ma ome Nnamdi Kanu a ga-eme ya Igbo niile. Unu bido kịta mara ya, unu amara ya gboo. Aga na-ekwu okwu maka Nnamdi Kanu maka onye Igbo. Aga na-ekwu okwu Biafra maka na ndị Igbo mere ihe dị na Biafra. Aga na-ekwu okwu IPOB maka ndị Igbo bụ ihe mere ihe dị na IPOB. Aga na-agwa unu nke bụ ụzọ ọma ka unu na-eso maka na obi nwanne ndị Igbo ka m ji arụrụ Igbo niile ọrụ n'efu. Ọ bụrụ na ị nwere ntị ga-enụrụ m, mana ọ bụrụ na ị nweghị ntị ịkaba ahụ wee na-ege, ị ga-enwerịrị ntị otu ụbọchị. Onye gburu nwanne ya egburu mmadụ. Unu niile kpọrọ Nnamdi Kanu asị, ana m ekwu sị na oge na-adịghị anya anyị ga-ebido wee jụba gị kedu ebe ị kpọrọ Nnamdi Kanu asị, gịnị mere iji kpọọ ya asị. Ana anyị ga na-agbapụta gị na mba akwụkwọ ka ị bịa were aka gị na-agbara ọnụ gị, maka na ọtụtụ ndị mụnụ boro Nnamdi Kanu ebubo nke omehọ. O eziokwu na o kwuru okwu dị iche iche, mana okwu ahụ o kwuru o mere eme n'aka. Ọ bụrụ o mere eme n'aka n'ezie, anyị nwa na-achọ ka anyị mara ka o si wee mee ya, maka na ebubo unu na-ebo IPOB, na-ebo Nnamdi Kanu, na-ebokwa n'otu ndị ọzọ niile dị iche iche na-ekwu ka Naịjirịa na-emegide ụmụnne anyị ka ọ kwụsị. Ebubo ahụ anyị na-afụ ya ka ọ bụ ebubo nke unu na-ebo ha maka na unu afụrọ ụzọ unu ga-esiwe wee gaa, na unu emechisie n'ụzọ unu site na ajọ agwa unu kpara na njem Biafra. Ana m ekene unu sunu onye ọbụla ụcha ntị ya ka anyị ga-esi na-ewetara unu ka oge si na-akpọtụ na Obi Nwanne Igbo TV. Wepụ aka enwe n'ofe tupu ọwa aka mmadụ. Igbo ga-adịrịrị mma ọzọ n'aha Chukwu na ndị enu na ndị ana. Ise Oriọmanụ Dejenu.